chunta ejide onye na-abụghị onye mba South Africa si ngwa lawa akọ ihe dị ya n'elu akọ ihe dị ya n'elu ahụike mba South Africa bụrụ na-emezi onwe ha ka ha anaghị aga mba ndị ọzọ ka onweghị ndị ụmụafọ ha dị na mba ndị ọzọ asị ndị ọzọ na-achị mba ọzọ hapụchara ha hapụrụ ndị nwe South Africa naanị ha ga-anọwo ike agụla ọ dị egwu ọzọ dị ka ibe ya wee bụrụ isi wafe ọ bụ onweghị nwafọ mba South Africa nọ na Nigeria ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute trọst kwa Nigeria kama mba South Africa na-eme gịnị ha nwa na-achọ oge erukwa mgbe oge eru unu ga-achọ enyemaka mba ọzọ ga-adị unu fa onye isi ala anyị ahapụla isi obodo anyị bụ Abuja n'ụbọchị ụnyaahụ bụ Sọnde fega mba France bụ ebe ọ ga-anọ gaa mba Kenya ma sikwa ebe ahụ gaa mba Rwanda 3 countries ka onye isi ala Bola Tinubu ga-akpọta ụkpọ na ya He's doing well. Keep flying. Diego. It's necessary. It's necessary. Ike gara. Onye isi ala na-alọta zụtakwa achịcha wee bụrụ ya ọ dị oke mkpa ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post. Mgbagbu onye uwe ojii gbagburu mmadụ n'efuru m nke steeti Delta. Ndị uwe ojii ala anyị amalitela ịkpụgharị ndị uwe ojii aka ha dị na nke a ma kpee nkwa inye nwoke ahụ a gbagburu ikpe ziri ezi bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kpuru na ntuliaka elu gọvanọ steeti Imo ihe dị ọha agbabeghị arụkwaghịm n'otu pati African Democratic Congress bụ ADC ka otu Rebuild Imo Movement kwuru pati ọbụla Peter Obi sonyere na-anọ n'ọgba aghara ọ bụ Jona n'ime ụgbọ ka Reno Omokri kwuru ebidokwala ha gbagharịwa chọwa ebe a ga-enye gị tiketi n'efu ka otu pati APC ebidokwala ha gbagharịwa na-achọ ebe a ga-enye ha tiketi n'efu ka otu pati APC kwara Peter Obi n'emo ekpuru m ya ekpuwo na Peter Obi agaghị eji ọkọlọtọ otu pati African Democratic Congress azọkwa onye isi ala Nigeria n'afọ 2027 ka Daniel Buala kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na kedu ka ala anyị bụ Nigeria ga-esi amabute iko mba ụwa bụ World Cup ebe ụmụafọ Nigeria ma bọọlụ agba na-agbara mba England bọọlụ ka Ọsaze Odewingie jụrụ n'ajụjụ asị onweghị esemokwu ọbụla mụ na Tony Elumelu na-ese ka Dangote kwuru ụfọdụ ọdụ ebe a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ebutuola ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha unu abịakwala ebe a hapụ na anyị ka anyị jiri udo wulie otu pati NDC ka Peter Obi gbara gọọmenti Tinubu ndị agha ala anyị agbagbuola ndị oyi ọha egwu terọrist 9 na steeti Katsina nakwa na steeti Zamfara egbuola ọtụtụ ndị mmadụ dịka ndị a na-enyo enyo ebo ndị na-achị na ma wakporo ndị ọrụ ugbo na steeti Benue Benue ọzọkwa ọbara na-asọ ka ide Benue mmadụ ka fọkwara ebe ahụ ike agwụla ndị Chinamaka ekwanụ hapụkwanụ nọ ndị ka ọ dị egwu obodo agwụla ka ọ dị nwaanyị ọma Peter Obi egbuola ikpere n'ala chiliere ọchịchị Tinubu aka elu si ya biko kene unu achụkwala anyị abata na pati a ị hụrụ pati ọhụrụ a this is brand new party chara korokoro tia lailon a na-akpabeghị aka NDC na-amabeghị nwoke na-amabeghị nwaanyị thank you na-emetụbeghị leave it for us like that biko na ha nwakwala anwa bata ugbu a bịa butewe katakata osu ayara na ụmụnne ya anyị achọkwa ịnụgbuo m ọ rịọla ha arịrịọ akwụkwọ akụkọ evuola ya newspaper ebuola ya
ọ dị egbo ka ọ dị Reno Omokere apụtala kwuo na Peter Obi pati ọbụla o sonyere na ọ na-anọ n'ọgba aghara na Peter Obi bụ Jona n'ime ụgbọ o sirala na pati pụọ pati ekute ume ndụ pati ọbụla ọ gara pati ahụ enwewa gịnị nsogbu ọzọ dịka ibe ya wee bụrụ ilekwa ya anya the other side ị ga-ajụkwa gịnị mere ka pati ọbụla Peter Obi gara eburu nsogbu so ya ọ bụ ugbu a ka enwere ọrịọla ha na nke ọbara ọhụrụ ugbu a na ha biko ha hapụkwa ya aka ọ bụ ihe ị ga-ajụ onwe gị gịnị mere pati ọbụla Peter Obi gara ewere nsogbu so ya ọzọ dịka ibe ya wee bụrụ ọ pụọla na Labour Party ọkwa Labour Party ahazigo ya ọkwa ahaziela ya ugbu a ọkwa ihe agawala lewa asị ya gwa ndị mmadụ na-alewa anya otu ọ pụrụ na ADC na ị ga-ahụ na everything ga-ajụ oyi ihe niile attention dịzi ka a ga-eburu ya ugbu a buga o nwere na ka m si n'ụwa akụkọ na NDC nwekwara ike gara ka ọ kpụrụkwa na-abịa ka ọ kpụrụkwa ntakịrị na-abịa iji wee gwa gị na egole adịghị anya o nwere ike ịtajiri na NDC a mere Peter Obi ji gbuoro ha ikpere n'ala chiliere ha aka elu si ha biko kene they should leave this brand new party for him ya na ndị otu ya ka ha wulie ya ha ebukwala nsogbu ha ebukwala katakata ha abịakwa na pati ya mmadụ ka a na-aya uche ndị uwe ojii ala anyị amalitela ha ịkpụgharị ndị uwe ojii ahụ aka ha dị n'ogbugbu egburu otu nwoke ọwụ na Efurum nke steeti Delta ịma akụkọ bịara na-akọ na ndị uwe ojii na-atọhapụla nwoke ahụ mana ndị uwe ojii apụtara si ihe dị otu ahụ adịghị n'ihe dị otu ahụ adịghị n'isi gbakara ebu ka ebu ga-agbaka a ga-esokata okwu a ruo na mgbọrọgwụ ya uche ụmụ nwoke abụọ otu nwaanyị ahụ taa ka esi gbagbucha ọ dị egwu otu pati APC apụtala ha na-akwa Peter Obi emo n'ihe a niile ọ na-agbagharị na ihe ọ na-achọ bụ ebe a ga-enye ya tiketi n'efu o jikwa na 100 million o jikwa na 50 million o ji agba tiketi ọ na-agbagharị ka enye ya tiketi n'efu akwa ndị a ji ọnụ ha bụ ya tinye abịa akwa ịghọtara ọkwa na a ga-enyekwa tiketi ọ gakwara ịzụ azụ akwa ịghọtara ịma ndị a promisiri ya tiketi n'efu mana ka anyị leenụ ma a ga-enyekwana ya n'efu maka na akụkọ anyị nụkwara na-ekwu na otu Labour Party enye na Alex Oti tiketi n'efu chere ka anyị gụrụ na-abịa ka anyị lee ma anyị ọ ga-ezute akụkọ ahụ Ọsaze Odewinge amanya ama nwafọ onye ji agbara ndị Super Eagles ji agbabura ndị Super Eagles ala anyị bọọlụ ya bụ nwa amadi apụtala na-ajụ sị kedu ka ala anyị bụ Naijiria ga-esi amabute iko mba ụwa bụ World Cup ebe ọ bụ na ụmụafọ Naijiria ma bọọlụ agba na-agbara mba England bọọlụ ụmụafọ Naijiria ahụ ọ na-ekwu maka ya ọ bụ mmadụ dịka Bukayo Saka ha ya awụcha ndị nwere mgbọrọgwụ Naijiria name them ha karịrị akarị ha karịrị ha gịnị akarị isonwe ya ụmụafọ Naijiria na-agbara mba England bọọlụ waja efidoro m na ihe mere ndị ahụ ji gbahapụ ịgbara obodo anyị bụ Naijiria bọọlụ gawa mba ọzọ wute esi emega ha ị na-aghọta gasị agbawa bụ asị alawansi enye ha ụkwa ahịa ndị kwesịrị triti specially mezie ihe emezie ọbụladị mgbe agbachara ala anyị bọọlụ a na-elekọta ha anya nke ọma ubedo onye nke na-agbazikwa a na-anyekwa ya ihe ndị ruru ya ọ dị oke mkpa ike agwụla ịma ya bụ Odewinge wee na-ajụsị kedu ka ala anyị kwanụ ga-esi amabute World Cup ebe ndị kwesịrị ịgba bọọlụ a ajụla ala anyị bụ Naijiria dịka etu nkịta si ajụ nsị ehi a na-agbara mba France a na-agbara mba England a na-agbara mba dị iche iche go to many countries so one route ndị na-agbara ha bọọlụ ị ga-ahụta ụmụafọ Naijiria aka ahụ nkọ ọ dị ego ike agwala Tami Abraham nwafọ Naijiria Risi James ha isowe ya gee na-aghọta ndị a nwechara route Bukayo Saka na-agba ncha na n'otu egwu bọọlụ Arsenal ụmụafọ Naijiria okwu dị nke ọma ka ọ dị ego wee bere ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch agha mkpọrọmasị a na-ebuso ha na mba South Africa
ụmụafọ Naijiria dị 130 130 Nigerians adịla njikere isi na mba South Africa lọghachie n'ala anyị bụ Naijiria bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egbughara mmadụ 4 na mwakpo ọzọ awakporo otu obodo na steeti Benue. Otu Labour Party etinye n'akwụkwọ tiketi ha maka ọkwa onye isi ala ka ọ bụrụzie nde naira 50 bụ 50 million naira ma gwa Alex Oti na ha ga-enye ya tiketi ịzọ ha ọkwa gọvanọ steeti Abia n'efu. Ọ bụ onye ma aka ọkwa na-achị ya. Ụnụ agaghị emerinwu Tinubu n'ihe ọma anya ya nke ọma ka onye minista na-ahụ maka njem ụgbọelu n'ala anyị bụ Festus Keyamo gbara ndị ndọrọ ndọrọ ọchịchị na-agba ọchịchị dị ugbu a ụkpọ. Ọ sị Tinubu West Part ya ma anya ọchịchị ọ ma anya ndọrọ ndọrọ ọchịchị ọ ma ya egwu na n'ihi ya mgbakeri ala ndị na-agba ọchịchị Tinubu okwu na-agbakeri ndị opposition nothing onweghị mkpụrụ ọbụla ọ ga-eme gịnị ọ ga-amịta. Chineke ekwekwala ihe ọjọọ. Chukwu ajụla ihe ọjọọ. Ọ dị ego. Otu Labour Party etinyere na akwụkwọ tiketi ha ga-eji azọ onye ga-azọ ntụliaka elu onye isi ala. Asịsị ọ ga-awụ 50 million. 50 kpa. 50 million. Uche ọ dịkwa cheap o. 50 million. Aka ịghọta. Ma nyekwa na Alex Oti free ticket ya bịa uche ihe ma mma ya ọ magburu onwe ya. Asị ụzọ dị mma agaghị ugboro abụọ. Leni anụ. Dekwa ihe ọma Alex Oti na-eme dekwa inye ya free ticket. Free ticket. Yeah, go ahead. Kpọrọ ụgbọ agawa. We are behind the you. You see? Ama m na-aghọta. Evere ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ dị Citizen. Aka ndị uwe ojii akparala otu nwoke ọwụ dị afọ 35 maka imetọ obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 10 bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị Citizen. Na ya bụ otu akwụkwọ akụkọ dị Citizen ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu ule jambụ ga-anọ n'abalị 11 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya mee ka ọha na eze mara ihe ga-abụ akara cut-off mark ha. Obi Kwankwaso agbahapụla otu pati African Democratic Congress ma sonyere otu pati NDC ya hịọtụwa. Aka kparala otu nwoke ọwụ dị afọ 35 35 years bụ onye gara aga lee obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 10 years metọọ ya. Iwere akwụkwọ akụkọ The Statesman ga-eguzie ya bụ akụkọ nke ọma ihe na-eme n'obodo anyị abụọ Naijiria. Amaghị nke oke ibiri nwoke ga-esi lechaa obere nwatakịrị na-enweghị ihe ọma. Kedu uche ka ihe na-eme nta ezigbo jụọ m nwatakịrị gị metọọ ya. Ọ dị ego Chineke ya kpara kwatule ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ. Ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi. Anyị ga-abịa nnọọ leba ya anya bụ isiokwu agbadoro ọkụ na mgbahapụ Peter Obi na Kwankwaso gbahapụrụ otu pati African Democratic Congress bụ ADC ma sonyere otu pati NDC. Anyị wee na-ajụ gị sị ihe a ọ bụ ntụpụ ụkwụ n'ụzọ dị mma, nke a ọ bụ a step in the right direction? Gịnị ka ị nwere ikwu gbasara ya? Gaa na Facebook anyị kiriwe anyị live ebe ahụ zibatara anyị ozi anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị FM Azubi Communication Enyimba
na-aga kwa ma na-agarubeghị ebe a na-agala egele ije ka bakwa ọgịga ka ọ dị anya alọghachila n'ụtụtụ a ịbịa leba ya anya isiokwu ya gbadoro okwu na mgbahapụ Peter Obi na Kwankwaso gbahapụrụ otu pati African Democratic Congress bụ ADC ma sonyeere otu pati MDC. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị ihe a ọ bụ ntụpụ ọkpọ n'ụzọ dị mma ya bụrụ na ị nwere ọsịsa ị ga-agbalị buli ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 maọbụ gị soro ibe gị ga-azibatara anyị ozi na Facebook gawa na Facebook chọwa Eco FM 100.7 kliki ịkpam zibatara anyị ozi ịbọọlachi ya ịbọọlachi Uchenna Ankreva ụtụtụ ọma ya krara keke ime adị m mma okay na-etekwa uche anya uche na complain na emi ọfụma is complaining don't worry I like motisi men n'ụtụtụ a email ọfụma n'ụtụtụ a tri otisi emekweni ya onye na-eme nwoke like that obi ọma na-akpịa ọ bụla ide iwu mgbe ọ bụla iwe ọkụ ihe ewepụ iwe ọkụ eji iwe ọkụ a n'ụdị na nwunye thank you so alụ gịnị gị were iwe ọkụ n'ọdị na nwunye ịmụọ nwa gara emekọ ihe gbara kolos oke anyị na-alụ di na nwunye ihe a amara m ihu na chere kene ngafere Peter Obi gafere baa n'otu pati MDC nke a ọ bụ ntụpụ ụkwụ n'ụzọ dị mma ụzọ dị mma okay welcome development onye m chọrọ ka m gwa gị otu o si na ADC banye na NDC ọ dị mma hapụ ndị ahụ sị na ọ na-agbagharị ochi flọm ka ọ bụla ọ ga-ya nwee problem ihe mere o ji enwegara problem because na ọzọga president ọ bụrụ ọ bụrụ president ka ọ gaghị enwe that kind of problem ọ gaghị enwe issue atọ zụtara ndị a chọọ ka o nwere onye Igbo ga-azọ president that's why ebe ọ bụla ọ banyere ka ọ zọrọ president eji ebe anwa ya sasịa ihe a bụ ịnaka kus alụghị ya game underground ka onwe ike nwee issue na that place ọ ha meghị ya ihe ahụ ọ bụrụ na onwe ntụpọ Peter Obi nwe if you go and lead the hatred of that man onweghị issue dewo ya gazie ịbọọlachi nke a kụchapụla mana ka ọ dị nwaanyị ọma ka m juke na-ege Atiku Abubakar zọrọla ọkwa onye isi ala Naịjirịa ihe ruru ugboro 5 eji ole nne gị kọkọrọrọ m gịnị medere o ji ara ya ahụ inye efe ka ndị ọzọ nwake n'ike ha uche amamo ịma ya bụ ihe bịara na-emezi allegedly ọ dịzị ka ọ na-enwere onye ọ na-arụrụ ọrụ dị allegedly o ịma na o nwere na mgbe wike pụtara bịa na-ekwu na ya bụrụ na Atiku nyere efe ka onye ọzọ jiri ọkọlọtọ otu pati PDP zọọkwa onye isi ala Naịjirịa na o nwere ogo PDP karị nọ na ya thank you mana ọ jụrụ jụwa isi mekwara na onye na-ahụ ike tuba ha ele pati PDP dọọ ya vam wike sị I failed him ịbọọlachi ye ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo lele ndị manyu olu ha na-ada mma ya dewa goal offside makwa ihe mmadụ gacha Champions League next season na obere ihe and so ị ga-ebu ya wale enwere na-aga aga Conference League ihe ka ọ dịgịrị sef ọ na-agbalị ala nwaanyị dị mma rere uche n'ikwu n'isi ọnụ isiokwu keta ịhụ election nke 2017 na ọ ga-akpọ ọkụ n'ọnụ o bu nnọọ ọtụtụ ngalaba abịa ọtụtụ ga-ewinu ọtụtụ ga-enweta mmeri based on individual ịma ihe nọ na eme ntụli aka elu ọ wụ eziokwu na mmadụ ga-ejiri pati apụta but ndị Naijiria enwere ndị ga-ewinu based on individual ndị ụfọdụ nwere na olileanya anyị mere enwe ndị fi na ha gafere ego enwe ndị ga-echikwara elu ọja ada akụbasịa ịghọtara so Peter Obi onye ọla na-agbafe pati asas taim e nyere ha agafebe onye ọla na-agafe pati ọla ọ chọrọ ịgafe enwe ihe karịa obi bikos ihe ndị mega ihe ụdị mkpa abụọ ọkwa na obere nwa na okenye ịghọtara two adults mega so onye ọla o nwere right ịgafere ebe ọ chọrọ ịgafe bikos ọ ebe ofi na ọ ga-aga nweta ihe ọ chọrọ ga ịghọtara so enwekwe ndị ga-echikwa n'akụkụ ya maka m na-ayọ ndị mmadụ wụ onye ọla na-atụ ihe ọ na-atụ ha werekwa ihe mere na 2023 election bikos enwere ndị ga-afụ ilu enwere ndị pụtara na ụwọ ndị njel ịghọtala were nweta mmiri gafere batazi ugbu a waa aga but onye na-atụ ihe ọ na-atụ ya megịnị ya leruo anya ma were ohere ayọ gị sị gị biko
wee tolu gị gwatara m gọvanọ anyị sị biko ya banyere anya ka n'ụzọ ahịa shi na Okwele dịka n'afọ anyị ise ekene ka mara atọ ntụ eke road ụzọ ahụ na-agazi aga biko ya gbata n'ọya sị maka ọ wọzi ọtọ ọgụ anyị nwunye ekwanụ nwanne anyị nwaanyị ya hapụkwana anyị ọkwa na-adịghị sị biko ya bịara anyị ebere ndewo ya gaziri gị nọ injinia Frank Uju Ebelebe Ịbọọlachi ya Ebola Uche na Clara ụtụtụ ọma ya ndewo arụ kachisin ekwu ha nkachisi n'ọkwa anyị si gịzi batara anyị ozi na WhatsApp anyị edere m gị na bọtụ onye reply mụwo ure edere m gị yes bọtụ e mere na ịchọ nọmba m n'itie ure ma ọ barị ma ọ ya omeri nsogbu adịghị ngwanụ gbapụ ya ọsọ ha nọmba m ndewo all right so let me talk about Peter Obi na shifting ground. Yes, many people may hold their different opinions. Ụfọdụ ga-achọ mejiela, ụfọdụ ga-achọ mejighị. But in all, decision nke ya ka ala ya mma. Now, ọ gbalịala ije ebe ọzọ, good and fine. But hem si ekwu okala o, ele ndị nwere ike ịgbala anya Atiku ga-ezuru ike. Ama m nwere ike izuru ya oji. Kemgbe 2007 ọ tụmara election ego ya agwụ ya ka na-azọ. In 2023 anyị mekwara Peter Obi fly for the flag ya ka ahụ son ndị North ewerekwa ya nye ya zọcha ọrịghọ ọzọara. Ugbulaka na ọ ga-eshi ọkwa ndị North nwe ya because ọ ka South ka nwere 4 years to complete before ya ji ha to North. So why is Atiku stay subsisting? Naanị ya ka emere na ike o jiri agwụla ya agwụ biko. Atiku jede Mgbahapu Peter Obi furugbu mgbe a ama ADC ya lee ya ama ya kpachie ya ike. Ndewo ya gaziri gị nọ Ịbọọlachi Abọọlachi Uche nọ na Clara ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Chukwudi Michael Okoro nke na-esi na Lagos State na-akpọ. Ndewo Chukwudi Michael. Clara gbalịala na ụtụtụ a iji esoga Uchenna jishi ike nna ama m n'igwe Uche nwayọ Uche ga-atarịrị ya. Uche ka ntị ọnụ na ogwe akpọrọ tinye mana ị gaghị pressurize m don't pressure me hapụkwa nka m ji nwayọ mee ị ga-asara ya nwayọ ị ga-eji nwayọ asara ya ọ dịghọ guaranteed ọ gịghị onye na-ahụ atụfuru m 2,700 naira yesterday na Douglas kedu kwana ihe mere iji asị ihe m ga-azụtarịrị ya ọ compulsory ọ ga-egbochi gị gaa zụrụ m Clara igwe ahụ biko nsogbu adịghị Peter Obi gaferere na pati ọzọ asọpụtara na ya because Atiku awụọla agada gbachiri ụzọ mgbe ọbụla etiri Atiku n'ochie ọhịa PDP ji rụzuo election emere eme adịghị na Atiku ọchara n'ụzọ nye young guys ticket ha karị win ọchịchị bete ya gbachi ụzọ o bidokwala na NDC a so a sọpụtara m Peter Obi kpa ya na Kwankwaso ji pụta ha gazie na pati ahụ ha pụtazie amarazi na election 2027 a ọ ga-atọ ụtọ. Ndewo ya gazie ike agwụla na Facebook anyị ozi akakwala nkụ ebe ahụ na nke a si n'aka For Good FG ọsọ Uche na Clara ụtụtụ ọma na kedu ka anyị mere nke taa anyị dị mma Ugo Best Colinus ọ na-ekelekwa anyị ahụ na nke gị oke sima si ohizi bata ozi ya ọ si hụrụ movement a Peter Obi mekere Norway great movement maka ịbịa sonyere MDC ebe ọ bụ na Atiku awụọla